So at this point, we're going to present the kola nut, and also the presentation of the kola nut is given to the oldest person in the oldest community. We have Isukweto. We have 3 clans that made up the Isukweto: Imeni, Iswamao, and Ogudasa. Imeni is the oldest. So even if we have an Imeni person here, somebody from Ahaba that is younger than the people from Ovim or Ezere, that person from Ahaba will be the one to receive the kola nut because he is regarded as oldest. At this juncture, we are going to present that kola nut to our brother, Dr. Ebube, because he is from Ahaba, which is in Imeni. My brother. Ndibo mama, Rieno, Wano, Swano, Okolabadio, Oga Diego. On behalf of this quarter, I welcome everybody here to this triple ceremonial occasion. Una hiloji enyera in this quarter. Asiloji ala subenke. In other words, this kola nut does not speak English. Therefore, I will speak in Igbo. Onye gotara ya ọjị, Mazi Nnenna and the Native Tongue Academy celebration ha na-enwe, anyị sị ka anyị gọzie ọjị ọ. A sịla onye gotara ọjị gotara ndụ. So m na-asị n'ekpere anyị taa ọjị ọ, ka anyị tata ndụ, akụ na ụba. Ndị niile bere ngọ ha ṅụọ ọṅụ, ha lawa onye ọbụla Chineke duruo ha na nga ha si bịa. Nyere anyị ọbụla anyị na-eme ka Chineke gọzie ya. So nna anyị dị ọbasi dọrọ n'elu, anyị na-ekele maka ọjị e nyere anyị. Ama eme otu anyị si eme na Isukwato. Isukwato bụ Ikwuato, Imeni, Amawo, na Ogudasa. Ndị Isukwato na Hiloji, onwe onye Imeni nọ ngọ ama anata oke ndị Imeni etinye nwa ngọ. Onwe onye isu Amawo nọ ngọ, ya bụ ekwetara ndị isu Amawo ọjị. Ndị onye isu Amawo onye Ogudasa nọ ngọ ya bụ Ogudasa onye nwa nwa nwere ike ibe gwere ya ma ọ dị onye Ogudasa nọ ngọ ga natara ndị nna ụchọ. Okay. Yes. Ndị eze na ndị ọzọ, onwe onye nwere ike ịbịa natara oke ngọ. Ndị eze na ọzọ. Yes. Onye Abia State nọ ngọ nwere ike ịbịa natara ndị Abia State ọjị. Ndị Igbo na-eji ọjị